onye lilu ude na-eliwe ajọ nni ọ bụ onye na-eli na-ebili alụsị onye lilu ude na-eliwe ajọ nni onye kacha ntili ebili alụsị
Okoye ofufe ya ka fa na-ekwu na fa na bụ ha na-ezuru ori chacha ọ bụ onye na-eli na-ebili alọsị onye elili ude na-eliwe ajọ nni ọ bụ onye na-eli na-ebili alọsị onye elili ude na-eliwe ajọ nni onye kacha ntili ebili alọsị ijenụ na nwanne ya were bụ ewu afụ wee gbaba ọsọ alụzi obodo wee kugbuo efa n'ezi o wee bụlụ ka fasi jee agwa ntị ma ntị anụrụ ife ebulisi oti esolisi naba ụfọdụ na-eji nụ maka ego wee tinye aka n'ife adịrọ mma nata n'obodo wee mere alụ ụfọdụ na-eji nụ maka ego wee zọba na ya bụrụ nke ya wee bụ ụlọgwụ wee chụba ndị nwe ya nke ọ bụ na onye na-eme alụ ọ bụ na onye na-alụ nụ mgbe oge lụrụ igeli n'ụgwọ ya ọ bụ onye na-eli na-ebi n'alụsị
n'ọkụ na-adị ọchụbalụ dịka ọfịa na Manatọ Kingdom Chief Ewelu bulu ụzọ na-atị ọbala tụle dibịa ọkwụlụ ọgwọ maka na ka onye si emene n'ụwa ka ekwesị akpọ ya nụ ọya anya jebe achala izu mgbọba piti nwene mmụọ odogwu obodo jinụ eme n'ọnụ ọzọ mpịasa na achala izu ọbala tụle dibịa ọkwụlụ ọgwọ arọbi na-agụ kịtịba nwene mmụọ mmasị ọlọsọ ndụ nwene mmụọ Ifechukwu ọsọ ndụ nwene mmụọ ọzọ nwanne ọkụ na-enye ọbala na Achala Kingdom ọzọ akụ nwafọ father of the house nna anya na-ebe obodo anyị ya masị ka anyị na-anazi the youngest chief bịa n'ụlọ onugbo Honorable Chief Festus Agbata Chief isi na Amasị Kingdom Mgbe agụ na Amasị Kingdom Ọbama Amasị niile Akaeze Amasị Kingdom aya anya gbaba ngosu Nwokolo oke nwe obodo ji wee bili ije nwe ọkụkụ ọ na-adịrị egbe mma ofu nwa Chukwu n'aka na Dubai Managing Director Angosi Man Investment Limited